Maka na ọ masịrị ya na mama ga-alọpụta ya at the age of 21. Why are they bringing kids to this place now? Ama m na ọ Go round, so yeah, come here. Dịka a na-agacha ọbụrụ village, ọbụrụ village, a niile represented by their chairman. Emechazie. 2 hours. Good. Good, good.